Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe nna Ngọzi gwara Chude na ya achọzighị ka ya na Ngọzi na-ayị. Chude wee jụọ ya ihe kpatara. O wee sị ya na Ngọzi na-akwado ule, na ya achọghị mmadụ inye ya nsogbu. Chude sịrị ya na ya agaghị enye Ngọzi nsogbu ka o wee mee nke ọma n'ule ọ ga-ele. Chude na-eche ihe ọzọ ma Maazị Ọnwụka bu ihe ọzọ n'obi. Ọ bụ eziokwu na Ngọzi nọ n'ụlọakwụkwọ ha. Chude bịa ileta nne Ngọzi, anya Maazị Ọnwụka na-ele ya ezuolara ịgwa ya na Maazị Ọnwụka achọghị iji anya na-ahụ ya n'ihi na okenye maara nke bụ anya e lere ele na nke a rọrọ arọ. Ọ bụ eziokwu na ọ sịbeghị Chude abịakwala be ya ọzọ. Onye ọbụla maara na bilie ka m zaa ụlọ bụ ọchụchụ. Chude kwuru n'obi ya sị na ihe ọ sọrọ nna Ngọzi ya na-eme ọ dịghị ihe ga-eme ka ya na Ngọzi kebie. Nza ikuku na-ebu ebe o beere n'ọdụ igu sị na ihe ọ sọrọ ikuku ya na-eku, ọ gaghị adapụ maka na ọdụ igu amalala ya ahụ n'ihi na ọdụ igu bụ ọnọdụ nne na nna ya. Nna ya nwara oke ya ime ka Ngọzi si ka Ngọzi si ebe Chude nọ wepụ uche, ma mee elu mee ala, ọ dịghị ihe ọ ga-eme a ga-eme imi nkịta ka ọ ghara iji oji maka na ebe nwaanyị bu n'uche na ọ ga-aga di, a kpaa ya mkpa, ọ gaghị agba ọsọ. Ngọzi elelechaala akwụkwọ ugbu a, Chude ebidola ọlụ ma otu ihe mere bụ na ya na nna Ngọzi na-arụ otu ebe. Ha na-ahụ ụtụtụ na ehihie ọbụla. Nke a mere na mgbe Ngọzi na mgbe Chude na-ala ọlụ ka nna Ngọzi ji ala nke ya. Maazị Ọnwụka laruo, ọ naghị ekwe Ngọzi apụta ezi. Nke a mere na nke a mere na o teela aka Ngọzi na Chude hụrụ onwe ha anya ikpeazụ. Chude chechara ihe ọ ga-eme, otu uche sị ya buru mmanya jee be Maazị Ọnwụka jụọ ya ase maka ịlụ Ngọzi ka ọ mara ihe ọ ga-ekwu ma o chechara ihe dịịrị ya mara na nke ahụ enweghị isi n'ihi na nke mbụ, ọ bụ obere ego a ọ na-arụta ka ya na nne ya ji egbo mkpa ha. Ahịa na-anyụ nne ya nne ya nke ukwuu ugbu a. Ọ bụrụ na nne ya nwere ike kwudo nke ya, ọ mara na ọ ga-eme ihe dịịrị ya. Gbalịa na-esonyere m ka ị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo ka o mesịa.